Daalụkwanụ. Aka m bụkwa nwanne unu nwoke MAP eziokwu bụ ndụ 1. Biko wụchaa ntị gị ọfụma ma ị bụrụ onye Igbo. Gee ntị ka m liki elu gị something ka ịmụta something. Now, enwe video m ga-epule elu gị here. Before m pule elu gị this video, m ga-reveal a very deep secret. Ihe ike nnakwado ime ndị Igbo bi na China ya na ndị Igbo bi na Turkey na ndị Igbo mbi na mba ụwa niile azụ ahịa ma ọ bụrụ na ha kpachapụrụ anya. Na nke nụ m ntị ọfụma, wụchaa ntị gị ọfụma, like ya scroll out. Mgbe ọ ga-ebido, ị ga-echeta na somebody made this video ịwọ unu mana unu egelo ntị. Now pay attention n'ihe nnachi ikwu. Enwere nwa amadi a na-akpọ VDM, Very Dark Man, Martins Ose Bafia, onye Binikọ. Anụmanụ kịta nọ na China, and na ihe o ji wee bịa China bụ na ọ chọrọ ka ọ bịa ndị ahụ na-atụ ngwaahịa ọ ndị tụ ngwaahịa elile ego ha ọ ndị na-azụ ahịa ndị enyere ego ka ebunata ngwaahịa ọ bụ na ebunata ahịa na ya bịa ka ya nwee meet with the president and the other association afụ ndị na-azụ ahịa na China ka enwe ike na-ejidefa as a wise person dị well educated ọ ndị na-azụ ahịa ọ mmegolu travel. Yes, izizi ị ga-ajụ onwe gị bụ Very Dark Man or diplomat ka ọ. That is number 1 question. Number 2, sozi ya ajụ onwe gị bụ Very Dark Man or Nigeria government send you to that mission. Care the power and the level Very Dark Man ji abịa. Care the contact and on which authority could you abịa such movement. China is not Anambra state that you can find in the same Nigeria. China abụghị Enugu nke oji abụ Lagos nke oji abụ Kaduna. China is another country on their own in another continent, which an individual cannot come there to contact any government for any reason without the support of his own country. So the question is here, Very Dark Man or Interpol call, Very Dark Man or Minister of Foreign Affairs, Very Dark Man, K position oji na government, is he representing in any capacity or in any government parastatals? You have a question you got doing again. Now you to this question. In wee nọrụzie ịgbakọ wee wepụ. Na ka m gwazie gị ihe ọ na-abịa imedie. Ihe ọ na-abịa imedie bụ ọ na-abịa to extract information ka ọ malụ the pros and cons ndị Igbo ji eme business, the strategies of Igbo business and ndị ọzọ. Ihe o ji maka abịa the prime target is ndị Igbo. Now o meche extract of the every information o need. Or chonding well small issue within themselves. Or makwanyanka, or boning well small misunderstanding. Or makwanyanka, because of our signal again yellow gaka, I will bring this. Or whether because in natural help or in a small misunderstanding, you got resolve with your brother. He just a meet a leak is a secret of the other of your brother to him. OGD, most especially voice record, your transaction receipt, which carries your every authentic of your information. Then on whatever your own chat then we'll shift from you or meet the other person on whether the other person now because you have grievances or extract is that all those things because you not go vulnerable to him or make all those things on potassium or not na bany to show you that no mean low well for all of you or bluzo nebanya. Any person nyanya will misunderstand or hear there or jidonya or jidegi with that there information no oji or banya now. Mbobalu konya now onye kene become more angry pass area more message or kubatun na bision or nwelo help or get render to any of you. Mboku batalun na bonision. Then those company gas eba hunu na so that ahia the main Chinese contact hunuji. Very Dark Man make a tell wee nwete. Onwete the contact of those people. O finish gunu patapata. Oge make sure na o wolu those evidence ihe unu na cotton unu ganye those Chinese companies. Make sure not tarnish your image beyond repair. Any reputation you create go na that very country. Okay, destroy ya to number 0 beyond repair. And after that, iya kigechi whether it does it from 0 to 0, it got to 0 square because Oge got to the extent self if care is not taken. The Chinese government
ebidozie nebefelu na anya ebe ha na-ekwesịrị inebe anya, o ebido deport wazi unu, o even ndị nke na-atụ ahịa ebido close wezie ya business. That is his mission. Maka ndị ya asị gị, oh, he is not a he mean well for ndị Igbo na ọ na-abịa ịbịa help gị to China as what? Ama m na some of you ya asị, oh, na ọkpọrọ ndị Igbo asị na very dark man for ndị Igbo n'anya and nọ na-achị inye ndị Igbo. Kwa ya na-ekwu maka Maazị Nnamdi Kanu. Jụọ ndị na-achụ nta, ịchọ ijide nchi, ịchọ iji ọnya mata nchi ọfụma, ihe ị ga-eme bụ ịnyụọ mamịrị ịhapịa ọnọ ihe dịka a day plus. Maka jụọ hunters, ịwụsịa n'ime ọhịa ebe nchi na-agafe, gbanye ọnya die, the order of that mamịrị ka nchi na-alaiki, ọ ya adọta nchi that place. Once ọ bịala ịta data aja ahụ ịgbasa naanị ịgbasa mamịrị ahụ, ọnya ahụ amadie because ọ ihe ọ na-alaiki. Ịchọ ijide ọkụkọ, nke a dị very familiar to ndị Igbo. Gịnị ka ị ga-eji wee jiri ịtụ ọrịa mkpụrụ ọka naanị, ịtụ ọrịa mkpụrụ ọka efe ọgbalụfia ịbịa iyede atụrụ mkpụrụ ọka ahụ ịnọlụ dị ozugbo ọnya ahụ ijidie. Maka gịnị ka nji wee tụọlụ gị dịsi inu, oife onye na-alaiki ka eji alata ya, oife ifo n'anya ka ị ga-eji nweta gị. On this note, na okwu maka Maazị Nnamdi Kanu, the reason o ji wee kwuo maka Maazị Nnamdi Kanu bụ na o nwego plan ịga China. How will I draw the ndị Igbo close to me? He now make a video of Maazị Nnamdi Kanu. Mgbe Maazị Nnamdi Kanu je court, this how many times why no kwulo maka Maazị Nnamdi Kanu na court? Why no gwabe Nigeria government this ihe dia gwa ha eziokwu maka court issue? Mana keep silent, blind, pretend to be deaf and dumb. So eji na maka no okwu maka Maazị Nnamdi Kanu, ọ mana once ikwu maka Maazị Nnamdi Kanu ndị Igbo enuru ka ijiji, so wegi without proper underground investigation ka ha malụ the motive iji wee kwuo this statement. So gịnị ka nji maka ya wee na-ekwu ya? Ndị Igbo bụ na bi na China na ndị Igbo bi na Turkey na ndị Igbo na-azụ ahịa na mba ụwa dị iche iche, avoid VDM, which is very dark man, Martins Ose. Don't mingle with him. Onweho any good ọ ga-render to you, rather he will destroy your reputation, your career, your everything in you. Ọ ga-eji blackmail ogi to number 0, bring gị down. His mission is like a spy mission, just to extract information. Onye abụ na alụlụ ndị ugwu ọlụ mana unu ama ghọta. That is why you eju unu ijiri maka na ọ na-epenti school. Jụọ onwe gị, why no hold the governor, the senator, the chairman, ndị in charge of that school responsible, that government school can ha build through the government or the individual paint school? But many of you don't understand this. That's why unu ji akwa aka. On a very good day, a lot of you will understand this my message. Ihe nji na-pass gị message a bụ ka ị nwee ike mara ihe na-abịa to you before ga before, because mgbe ọ ga-ebido ime, as of then m ga-ebido ịgbaba egwu mewe mockery of you, because I have warned you now. Ọ bụ na ndị Igbo na-ekwu okwu sị, oyi m agwalụ m ga-agwa bụ ezigbo oyi, oyi m nka agwa gị bụ ajọ oyi. Ọ bụ na a na-agwa ntị ma ntị anụrụ, mgbe e ga-ebuli isi ntị esobie. Unu ka nna pass ilozi a. Don't say that I don't warn you. Be warned and don't fall a victim. Ọ naghị adị help any of you. In next 6 months, ị ga-afụ the result of this move ọbịa na China, the kind distraction and destruction ọ ga-ebute to ndị Igbo na-azụ ahịa na China. Like ya gaa makwurie rattle, he will rattle you to your village and he will close you. He will deport a lot of you nọ na China. Go and market. Onya is an agent of destruction. Onweghị anything. Ọ bụ na ya na-eme na-edu na unu che not just a joke na gị na mmadụ kpa nkata, o jiri ihe ịgwara ya likwezie to secret as an evidence to bring Nedu down. Ọ bụ na ijiri nke Billord wee mụta ife, ijilo nke Obi Kubana wee mụta ife, ijilo nke ndị Igbo ndị ọzọ wee mụta ife, ịjụọ onwe gị ese, Ọba of Benin esendere 48 million pounds, asịlọgị naira pounds for artifact. Why na very dark man ekwubeghị maka ya? And Ọba of Benin embezzle that money. Very dark man mere anya ka ọ n'ọfụ ya meka gị no oshi from Benin. Nyakwuo that one. Why no leak beha ihe? They put the voice note of akwa ndị be ha na-ebe. Onwelo nke okwu o mere anya ka ọ n'ọfụ ya. Ọ bụ na ọ na fight for people. Okay, bido from there. Wee fight wa. Unu ekwezina ka ejiri unu na shine. Social media blogs also ndị Igbo ya. Be wise. Ngarapụnụ here. I remember my humble self. MAP. Eziokwu bụ ndụ. And don't forget,
This platform is a citadel for knowledge. We say the truth and nothing but the truth. Share this video. Tụsa ife onyonyo a ka olu ndị ọzọ niile ntị before ga-adịrị ha too late. Ndewonu.